okorobịa daa o nwere comment section m pụrụ ụnyaahụ ka ọ tata ebe mmadụ si na ibe na-eme bara nji obibe ka m chọrọ ka m gwa gị taa ọ bụrụ na ị maara akwa ọfụma ma a na-akwa na-emere ala nji ọ ka ma ekwuo na adụ mmadụ 10 na-arụ ụlọ ọrụ na mmadụ na-abụ na ọ gara ọrụ ma ọ bụ na ofu na ọ gara ọrụ mana ịbịakwa ajụ ese ajụbakwa ese mma ama iri ibe mee n'ọrụ ahụ gara enye ọrụ ibe enye ọrụ ahụ ya agaghịrị maka na mkpụcha ọ gara ka ọ bụ uwe na-aghọta ya bụ obi ife ya ama iri ebe nọ anya na-emere ala nji anọkọta enye mmadụ ife si abịa mee Thanksgiving onye mma m mụ na ụdị ire ala ma na-emere ya maka na onye kwụ ụgwọ ya bịa mee ala nji echi nọ ya ọwa ego ma ị nyere ya ọ pụta ịchọ kaasị ahụ sọsọ na mmadụ mepere anyị Facebook ọ sị na ya mere anyị iwe anyị bụ anyị ma n'ụwa na-atụ anya anyị anyị na-emere ala nji iwe na-ekoroko and ọzọ dị ka ibe bụ na ọ bụrụ na ị ma na m lụrụ ọrụ and na-ekọnfam na iwe m lụrụ gị gaziri gị gbaa mbọ bịa kelee maka na dibịa gwọsị ọgwụ o wee dị ire ọ dịrọkwa isi maka na iwe karịrị mmadụ ka o ji ọchọ ebe dibịa mana dibịa megide ma o metara asị na dibịa nwa ahụrụ feki ma ọ bụ na dibịa emeta gbaa mbọ bịa kelee ibe anyị ga-etiri sọntens n'ilu akwụkwọ bụ na ka unu wee marụ na ọdịnala ka na-arụ ọrụ ka ụmụ marụ na ọgwụ na-arụ ọrụ ọ bụrụ nọ show anyị mebe show ụmụ ga-ama ego a na-agba anyị bịa screenshot a post ụmụ ga-ama moto na-ebutere anyị bịakwa ya ese post ma ya na-emere show mana anyị nọkọtakwa ya eti ị na-aghọta ana m etiri ọzọ ndị 100 ndị 200 ndị 300 mana ibe me nji okwu ife ncha taa bụ ka ị malụ na mgbe onye na-akpụ isi na-abịakwa abịa emeta nzizi maka na o nwere ibe ị na-alụ arụgharị gị ọrụ ekpụba isi kpụtaba ego wee kpụta ego ị ga-eburu wee kpụta ego iji wee bịa kene mmụọ ịma na ọ bụrụ obere ibe ịmara na agbakọ ọma na-eburugo celebrity n'isi na ọ bụrụ ọkwọ mụ na-eme na-arụ bụ na-agụ na-eme mana anyị na-eweta mkpọrọgwụ eji eme maka na onye arụ adụlọ ya n'iri ọgwụ you must test ọgwụ bifo dị mma ọ tụrụ ọgwụ ahụ ya wee yọba chukwu ọ wee dị mma so na ekele ọrụ eke ọ bụrụ na ụdị a m bụ dibịa na mụ macha iwe niile o nwere pata na mma mana mụ ma pata na ya bụ eme tinsi m bube mana o nwere ike ete m akpa ama mala pata na bụ na bụ like ije chụba aja na mmiri eje yọba mgbarịmgba maọbụ ije jeje kpochie onunu maọbụ ije kpụọ alụ ekere ọrụ eke onwe nke m na-arụ nwee nke onye ọzọ na-arụ nke a ma amara alụ mma agwa na m amara anya kama mma alụrụ ọrụ nye agazi maọbụ mma na m amara alụ ọrụ ahụ mma alụ ya maka na nlụwa dị ọrụ ma ọ galọ echi niile nọ n'ebe ị na-aṅụ mma ihe asị na-akwa amara iwe na-eme nke ahụ maka mma alụ ọrụ kama nrụzie ya ma ọ galọ anyị adụba esi maka na ọ ive dị n'akara aka m papa m mụta papa m bụ dibịa papa m bụ dibịa ndị fa ka na-agba ọgwụ ruo echi ma mụ ka na-esu atịba ọ bụrụ ibe mmụ alụ ọnwa ndị bụ ala ka ha na-agwọ ekele ọrụ eke mana nke anyị bụ anyị ma iwe ya eme ive a na-agara agaba mana bife chọba ọgwụ gba mbọ nwee ngwa ahịa ya bụ ụjọ na ọ na-agara aga ọ bụ na ibe ọpịka ya na-apị nwee ezigbo foonu mara ibe a na-alụ ma a bụ na ọrụ a na-apụrụ ọzọ ọgwụ anyị nwere otutu mma ji eji eme ya ọ dị mma so ibe nche ego atata m na dọkịta abụrụ ibe niile ka ọ na-arụ enwere dọkịta na-afụ maka anya enwere nke na-afụ maka eze nwee nke na-afụ maka nwee nke na-afụ maka adọt nwee nke na-agbakwa okwu enwere patanụ m na-arụ ọ bụrụ na m bụ dibịa na m bụ mwa iwe niile mba patanụ ụdụ anyị na mma elu akarịrị nọsef ma ise na mụ na arịa na-arụsi ike ewu ka o ji dị a sị na aka na-eme ala nji ya na-emere ala nji ede atọ abịa ọba ị nọrụgodo Ọnịcha ma ị mara obe m si keke ya bute ụbọ mba akpa ebe ọbụla ị nọ n'ọba dụa ka ebe akpa egosi ube akpa anyị nwa abụrụgo atlet ya abụrụgo signboard ma a na-achọrọ anyị achọ
and anyị abụrụ dibịa majik anyị abụkwuru ọgaranya majik anyị na-agwụrụ ọzọ ọgwụ taa ka anyị nwee ego ibe niile ịhụ bụ ọgwụ ibe niile afọ bụ afa ndị mmadụ ka ịchọ na ma agụ nwa ole jie dọlụ ma agụụ akpa mpịrị nọmba na-abụ agba mba kere ibe na-ekwuzi ọ pụtara na ọgwụ anụrụ ọrụ onye ọbụla ewetaba ego ibe niile abụ ọgwụ and pichọ ma afafa adịgasị n'ime o nwere ọgwụ ị agwụ ebe a pichọ afọ adịrọ n'ime anyị na-emelọzi ka anyị nweta ego na anyị bụ ọba ego ka ọ bụrụ na ya weta onye akpabụ anyị na-emezi arenji ọka iwee bịa ebe ndị bịa na-ekwu na ya abụchala ọba ka ezi iwe na-emezilu atrat signboard dibịa bụ ndị ọgwụ ọlụ lere ele na ya akpọta ndị mmadụ onye ọbara dị mmiri ọ bụ onye na-alụ ka o ji eri iwe agwara m igwe mmadụ sịba na onye nwere iwe ọ na-alụ ka m na-alụ ụlọ ọrụ na ọ bụrụ na ị nwere ebe ị na-alụ gaa chọta n'akpa mana ị nwere ebe ị na-alụ gụchọta m na m ga-agwọ ọgwụ ọdịmma na ọmụ kwuru ma ọ bụgodo na abụ ahụ ọnụ na ịma mkpata ego esi m na akpa m nyewe ego afọ na ị na-abịa be m egbubugoro ya bụ ọgwụ ebi and ọ na-ebute ego ka na ọgwụ a na-ebutere ego egwu a na-ebutere ọrụ ego ịma a na-agụrụ ego ebute maka na anyị mebe pasenteji n'ihi enyego m ego rinne na ya na-agbakọrọ ego mmadụ nwere ọ bụ na agọrọ gị bụ na ọbụbụ na-egbucha eri abụ tata na too much money ya na-abịa n'ọrụ ahụ ị na-arụ n'ihi eji ewe dị nnekwu ma ọrụ nwa ma ijiri ewe lụta họteelụ mana ma na-agwọrọgwọ ọgwụ ọgwụ nwa bụ nnekwu ọgwụ ibubo ka ọ bụ a na-esiri onye nwe ibubo nkọ ọgwụ nwa na-ekute ibe dị mma ọ na-ekutekwa okwu na ụka gbara okwu na ụka ọ bụ na okute ya nke ya akarị maka na ibe na-ekute ibe dị mma na-ekutekwa okwu na ụka maka na ego na-eko okwu ya m kwuru ka ọ ya dị n'ihi igbe ọma and ọ ya alakwa achụrụ ajọ mmụọ na-achụrụ ajọ mmadụ na mpaghara magodo ọzọ na ọzọ ya na tụọ m kwuru ka ọ ya emezikwa